Okay. Na ihe a meta no blaze ku. Ikesiem. Okwe. Wani moro na nga toge ya. Ika ka wo ko bele ka. Sige no iga forever ever. Umaya. So after this one, what next? Okay, in case ya. Iga biano. Anyo ge papo na the other room. Babaya. Danye yang polo kira digi pokok anak apa? Danye ligolu. Ligolu apa? Good morning. Bokone you jogging a lot. Macron ko la ya si. Ona mo e la ofuma. Na tukwa jebe no na ko la room ofuma. Como é que é que tá? Kamina na me ya di eme mba o. Nwa ka ọ dịrị ka nke. Not la ne so one ke kuloto. Kere be de na constitution Nigeria no onwa ga na apa na kichi. Nwụrụ n'ebe de ya nwoke na-esi nri ọba jesi and I know honeymoon. So if I know honeymoon I get enjoy honeymoon na I know the food back kitchen. Nje metelo gị kọfị nwụcha arụ agbacha gị ka wee bidokwa ebe anyị nọdị nsogbu adịrị ịgụ nta atọ ụmụ nwe gị ndị nne ị ga-eli taa mụnwa ga-esi ịnọdịfụ na-agbakọ ihe ị ga-eli mpụta gwa m ihe ị ga-eli nje afịa ngoti ya nsi elu gị ya nọdịfụ nna ga-ebiwezikwana nke mụọ igwela m egwela ụlọ nke abalị bụ obere mucha iwe nyokozi get already. Hey. Chica. Hello, Chica. Franco yim. Ezigbote nwaanyị ọfọ anụ n'obodo a, anụta n'obodo a. Kedu ihe ị chọkwara ka nza gị aza? Ị na-enweta onwe gị. Ke ka ọ dị? Ọ na-atọkwa gị. A sị na marriage is bed of roses. Hey, Chike ịbịakwa. Ọ bụrụ ka esi kwuo onye. Ihe kwuru bụ na marriage is not bed of roses. Oh, echefugo m ịgụla akwụkwọ isi. Ngwa echefutana ya mgbe ọzọ. Gwa biko dị m na ebe eme ka anyị kpaa nleta nne. Nna emecha gị emeta.
Ụmụakwụrụ na-eme ihe niile. Ebe ọkpọkọfe nwụcha ya ahụ agbacha ya bidokwa ebe a kwụsị. Kwụsị mitin. Na nzukọ ama na emechago nzukọ n'ụmụ mitin. Na-agụ ya. Tegedo ntị. Na onwere ozi na ọ ga-ekwunata okwu. Asị abechie n'ọnụ na ọkwa enwe obi aba obi ka ikwuo n'ihe ị ga-ekwu. Ọjụ ncha na ọ ga-ekwunata okwu na okwuru okwu si mekpọ mitin. Ya, ọ bụrụkwa obele ya. Kata. A na-eji digbo na a ga-atọgbu ya n'ala pịa ya ụtalị osisi pịa na ọ ga-ekwunata okwu. Onye isi oche na chairman wee sị ngwa sinye ya maikrofon ka o kwuo ekwu ebe ọ chi kwuo. Enye maikrofon. Ama etiti kacha anụ ekwe ya. Amadi onwe nwoke a na-akpọ Amadi ya na ya na-ekwu okwu na Amadi. Be careful. Asị gị be careful bụ okwu oyibo bụrụ ajọ okwu. Ekwuchakwa m ya microphone je nọdụ ala. Ọgwụchakwa ya. Ihe mana na-eche. Mmadụ dịkwa biko. Ọ pụta ebe a na-agba nkwụ nwaanyị. Were microphone ebe a na-eche onye ga-apụta. Ọgwụ okwu. Ọsị ndị be anyị kwenu. Phone ma na-arị. Madam Mo. Hello, madam, good day, ma. Good afternoon, Ben. Kedu maka honeymoon one? Ọ dị mma. I enjoy no honeymoon. Arụ dị ya. Ọ mụ na ya nọ fụ. Yes, ma. Achọrọ m ka ị bido ọrụ mbọsị Mọnde. Ọrụ dị n'ụlọ ọrụ a ebuka. Madam, ọkwa anọkwanụ live na Sam ihe ọbụla m ga-emenwu Sam ga-emenwu ya gwanụ Sam ka ọ mee ebe nka nọ honeymoon. Sam na ụdị n'ụlọ gị nwa ga-agwa m ka m esi na-edozi ọrụ dị n'ụlọ ọrụ a na-ekwugodi ego one m tinyere na agbamakwụkwọ gị anụwa na-ewu m. Ị na-asị m Sam ịnọrọ ebe ị na-eme honeymoon ụlọ ọrụ ma na-ayasa. Mba, sorry madam, ọ bụrụkwa ihe nna. Ka m gwakwa gị, ma afụrọ gị n'ụlọ ọrụ mbọsị Mọnde. Ọ bara uru ịgwa gị ihe ọkụ dị ntị oke eme. Ka m hapụ ịfụ gị mbọsị Mọnde. Nsogbu adịrị ya madam, m ga-ebido ọrụ Mọnde. Nke ma tọrọ dị m ka ije ọnụ anụnwa kịta ya nke bidosi awa n'ime. Ọgwa ka akwụkwọ eri nke bụ eziokwu maka ọ dị iwu ọfịs na nsị ha mara arụsị. Resign ọ mbata nna anyị nọdụ ebe a Nke m mba. Mana ọsọsọ ebe a ka ị kasị enwetago mgbe ị ga-emenụ njefu na obele break time ruo mịa mbata mbe nye gị ya sharp nwapụkwa ịma adịbanụ nke m dị too much. Onye?
Kezi nke a ị bịara na-akpọrọ akpọ. Na-emewekwa n'iwe. O nwere onye ngafu n'akụkụ ebe a sị ka m bịa kene unu wee takwazie keeki ka unu tafọzi. Ọ bụ sọ keeki atafala atafọ ma ọkpụkpọ atafala atafọ. Biko bịa nọdụ ala ahụ. Ị na-atụza ya. Ị na-asa iwu na-atụza nnọọ ka atụzakwa iwu. Ka ọ gị nara amakarị. Biko kebe ka di gị. Nne m ntị bụkwa n'ọrụ. Ma nke m nwa ana m notipụta adị m eme ihe pekepeke nna nke a ịbatara by this time udo adịkwa udo dị anọ m n'ime isi na ike nyegokwu ya oge ị na-akwazi nke a iru gị gbakọrọ ọchịchị ka ihe mezi no achịgokwa di m n'ọrụ ka ihe mezi o merọkwa good answer onye m oge ka inwe nke bụ na di gị bata si na-achụ ya n'ọrụ isi na-asị m na o nwere ezigbo nsọ onye gị ụmụ aghọta ọkwa ahụ ị kwesịrị ịma na onye be ya n'ụbọ ọnọdụ ha na-ahụ mgbakasị ọ na-anụnwa ikwu nwokwu na-esili ya ike na akwụkwọ ya nwekwa ka ọ dị eziokwu ka ebe di gị nọpụta ka ebe ọ nọ agwara m ya ka o jefu oge ka anya na ya kpa n'ọfụma maka o nwere ike ọ bụrụ nọọ maka iwe ka ọ ga-eji wee chụ ya n'ọrụ Hello, Nkem. Baby, ka ebe ị nọkwa? Anọkwa na be enyi m nwaanyị Chika. Abatagonu m na makwanụ na ị na-apụ apụ ịkala ịgwa nna ọnwa ebe ị na-eje and then rapụ kii na ụlọ ijụrọ nke iwe pụba. Ewo nna ana m abịa kịta ewena m iwe. Biko bata bekee na otego nnọ gị eche biko. Nne m biko bụ ọkwa di m na-akpọ m ọnọdụ dị n'ọnụ ụzọ anyị eji nke Igbo apụta biko ka m gbanarị ọ ya digodigo ebe uche nwoke ezughị ike onye malụ ndị o zuru n'ụzọ kedu ife gị na-agbakasị gị arụ kefe mezie n'ọfịs Ọkwekwa na o jee n'ọfịs ahụ wee ji chuo onwe m afa n'ụdị aṅazi
wee ji chuo onwe m afọ wee pịtọcha onwe m nda wee welu wee gwọọ ji awaị wee jiri ngwọ ji awaị ta pịtọsịa m wee tụfuo m ka atụrụ na-enwe onye nche ka ị nọ ihe nji zuzuru bụrụ onwe njebete kere nji jebete ka ihe mmete ka ekwupedi ajụbakene nwaanyị a kedu ihe mme ya ọ sị ya kedu ihe mme ya kedu ihe Benjamin mee gị o nwere ihe mme ya na ikwu okwu nsị gị na m achọrọ na mbụ nwoke nọ na n'ịchọrọ gịnị na m achọrọzi na-alụ overtime every time overtime ọrụ nwe mgbe o ji agbasa overtime na m achọrọzi ka m na-anakwute nwunye m ọkwe maka ngwa gị ọkwe ma nwaanyị ahụ ma ọfịs ahụ ma ọlụ a oturu gbagbuo ha ncha niile gbaa ọkụ to hell with them ha wụrụ ọchị m ọ bụrụ ha wuchi m nonsense. Ife dị n'ime ife ahụ. Ife dị n'ime. No. Batara. Kedu onye ma nkụnụ batara? Daalụ Rinna. Hey! Ọpụ ya ka m ji wee kpawa gị. Kemgbe a tụsịrị di m n'ọrụ, ihe na-esila anyị n'ike. Anyị magoro nke m ji wee bụrụ nwaanyị mmanụ jikọ n'aka n'ụlọ lụchere tịrị ọka njọ ya ka m ji wee kpọwa gị nyere m aka nye olugo na nke afrozi n'eli ya chọọ n'ọlụ ọzọ di m ama jide ntị wee nọdụ nke anwa anọ maka ọrụ niile ọ lụgoro sofa a chọrọ ya to without any reason. Kedu ihe nwa na-ekwuzi maka ya? Ihe anyanwa na onwe ya chọzikwara ime kịta wee zụọ afịa maka ịmago enu kịta nọ na ife ọbụla ị ga-eme bụ ego sie ego ka anyị na-achọ chọgide ego mana anyị afụrụ onye nwawa ihe m ji wee sị ka inyere m aka chọtara m ọrụ at least onwe ihe m na-eme nyere aka. Ihe na-akọwa na ịchọ na ịlụ ọrụ ọkụ ya? Achọkwara m ịlụ ọrụ nne m nsogbu adịrọ ihe mewu na nna nwanne nna m ukwu ka mma ka ụmụ efe dị na ụlọ ọrụ ya ngo maka onwe ihe ọ ya achọrọ gị. Ifugo n'ihe m ji ekwunu maka gị nne m ihe m ji ekwu maka gị ihe mara ife dosalụ na jebustabia ego agụgbela esikwana m rice mana onwe ekwe ofu mkpụrụ anụ dị na ya ji ebutere m ya otu aka nke bụdara ọ bụ ozigbo ọyị nwaanyị nke m ọ nwekwana ihe nchọ ka anyị kpaa. Baby ka ekwe ihe ka iru gị dị otu a nnọọ kedu ihe mere? Nke m na-eke n'anya ya umego ofu ọnwa kịta eji chụ gị n'ọrụ o nwere ihe ọzọ ị na-alụzi sọsọ ihe anyị na-eme n'ụlọ ebe ahụ anyị arara ụra rie nri nwa aṅụrị ọgwụcha na-eke na ihe na-akụnụ n'etiti efife anụ maka ịtụkwa n'ebe a na-enene telivishọn ọ dịkwanụ mma ọ dịrọnụ mma na Baby nwekwanụ gị na ihe ikwu na m aghọtara mana nna asị ezigbo asị ọ na-achụgo m n'ọrụ nsogbu adịmara m ga-egbuzi onwe m na-achụ m n'ọrụ ọ nwere ụdọ ji ekwugbuo onwe m omena na-ekwuzi na nke bụ TV agwakwugo m gị na m ma save some money nsave reasonable money bido biznes nke makwa ngwa gị
Wekene ndidi. Obele oge na everything will be normal. Nke m negodo ihe ị na-ekwu na ị ga-raise money makwa ego na a na-ekwu maka ya ebe a. Keki esi wee raise such amount why na onwere ife ọbụla ị na-alụ. Ke nọ ya na-eme gị. I like nọ nkwucha ihe bidokwa n'isi kwugharị bịa. Agwago m gị na Sam enyi nwoke ekwetego n'oge ebinye m ego. Nwee ndidi na nwee ndidi. Nke m biko ewekwana iwe ka m si were ekwu na ọka o si wee dele m. Anya ma m were akwa niile wunye n'ofu nkata. Samanụ ị na-ekwu na oge ebinye gị ego one ka o ji. Ọkwa ofu ebe anụ ị na-alụ ka ọ na-alụ. Nekene ụlọ anụ anyị nọ na ya obere oge o mee spy. Aka na-ekwukwa nke anụnwa bifo ịmana ihe na-eme nkịta anụnwa erim nri ụlọ ebe a ya esikwala anyị ike o. Keki isi kwuzi ụdị ha. Ụdị njọ ọsọgodi ha jọ ụdị ihe ọsọkwa ya sibila anyị ka ọ malụ na tone a. Kwuzina na ụdị ha. Ọmalụ nata etu anụ ọmalụ nata etu a ọ na-enu ọnụ. We have to look for something to do. Ịma fukwu gị nnọọ ihe ị na-ekwu ama gị ọfụma. Agụcha gị nnọọ gụọ gị ka akwụkwọ chịrị gị n'aka ka ụtaba. Ama gị ọfụma ibido ghara mebe unnecessary complaints. Ịma na onweghị ihe dị gị n'obi. Onweghị ihe ị decide. Ya onwe nnọọ ihe ị decide gwa m ịgbazila okwu okirikiri. There is no need. Onweghị ihe ị decide gwa m. Onye nwere ihe m ji wee sị ka ị nyelụ m aka chọtalụ m ọrụ. At least onwe ihe m na-eme nyela aka. Ihe na-akọwa na ịchọ n'ịlụ ọrụ ọkụ ya? Achọkwara m ịlụ ọrụ nne m. Nsogbu adịrọ. Ihe mewu na mma nwanne nna m ukwu ka mma ka ụmụ efe dị na ụlọ ọrụ ya. Nugo ka mma ka onwe ihe ọ ya achọlị gị. Efugo n'ihe m ji ekwunu maka gị. Nne m ihe m ji ekwu maka gị. Chegorika. Chelo ka ọta ka ihe na-ekwu ọfụma. Ya anyị na-ekwu na Chike enyi gị nwaanyị na enyi nwoke nne ya. Ọ bụrụkwa nne ya na enyi nwoke nne ya. Sị na ọ ga-enye gị ọrụ. Onye nke ahụ Fada Krismas ka ọ bụ. Ka ọ na-ịmarụzi nnọọ ka ife si kwuru n'obodo a. Ịma na onwerozi onye bụ ezigbo mmadụ n'obodo a. Onye kpọgoro ka onye gị ọrụ onye na-esi ya ndị otu isi ma mma. Ịmọrọ ihe ọzọ ọ ga-agwa gị bụ nsogbu adịrị ya m ga-enye gị ọrụ mana ọ gị bịagodi fom na họtel ka gị na ya bụ put achọrọ m nnọọ ya adị m achọrọ m ụdị ha ahụ atọ achọrọ m. Dị ọma m ọ gwatakwana m ebe ị na-eje mana nke a gosizi ka ya sị na ịmahụ nwaanyị ị na-anụ. Ịma m ọfụma malụ na m ama mbi ụdịrị ndụ anwa mma mpịta ụdị mpịta anwa. Chika enyi m nwaanyị mụ na ya we've come a long way. Chika ma m ọfụma malụ na mụ na onwe m bụ nwaanyị nugolo di ọma ndunyekwanụ m onye mmeje mụ na ya ebitọ ya lịwa ụdị ndụ anyị na kịta ya echi. Nke m ka ịghọta m ọnụ dị ọma m. Dị ọma m ọnọdụ anụ anyị nọ na ya ọ dị atọ m ụtọ n'obi. Onye a mere m ji wee chọba ka o nwekwe n'ihe m na-alụ wee na-enye n'aka. Nna biko m biko rọkwanụ ka ọ dị mma. Biko good morning. She forgot. I'm looking up.
bụ isi mma abịa ọrụ so ekwesịrị m ịbịa n'oge. Ọrụ anọ ị na-akwado ije amụrụ m ka o si eme m na-arụ nọ. Ọ na-amụrụ m ọbịafọ na-akụ m obi nji. Nke m biko tatawa izi m na-eje n'ọrụ m. You're supposed to wish me well. Ọ bụrụ na m adịghị wish kwọnụ gị well, but no but nke m akwado oke ga drop m o. Ọ nwere ọkụ fuel a drọkwara moto ahụ. Don't worry, anyị ga-agbata fuel n'ụzọ o. Na ngwanụ biko ọkwa nka ndị aga na n'ụlọ eti o. Binye biko o nna ịbatana n'ịsa na o. Ọwajibe nna m na-akpụ. There is food issue. Okay. Now I'm going to pick on go. Hey, can't believe it, sir. Hey, mana nne o, ka anyị gwakwa nwaanyị nke bụ eziokwu. We follow that your uncle. Ọ like kwa nwaanyị o. Nwoke na like nwaanyị. Ịmalụ mma, too ogologo, nwee ife niile. Onweghị mgbe ya eji gafe ka nwoke ghara ịtọ nne gị anyị bụ na-abụ. Mbakwa ka pụtara nnọọ mụnwa godin ị na-afụ ebe anụnwa Mrs. Benjamin Njoku nke gị nwa gị makwa. I can't cheat on my husband though. Yeah, but say shit. O mejisi gị shit on your husband kịta. Ihe njikwa wele ekwuwo ada ama o mebụrụ na o nwe ka that your uncle si wele chee ụdịka echiche ka egwe ya ka ọ pụtara. Ka ị na-agwazi m ya kịta. Ka izilu onye ozi. As for onye ozi, onye mgbasa ozi. Before nko, onye mgbasa ozi ka ịbụ. Obele ihe nnọọ ịgbakọ nwa. Chi bebi, mulikele na amụnụ. Biko zinụnụ, ndonu o. Jikwa je chọrọ m ihe mmeri biko, ị na-agbalụkwa iru a. Ekwenye ka anyị, ọmụ kwesị chọọ gị ihe ị ga-eri, ka ngwa na-abịa sibe dị ga-abịa kwesị ibute n'ihe. Chiwa! Biko nụnụ, betọrọ ya mmeri. Nsogbu adịrị, ọgbakọ ihe ojii. Ọ bụ ihe na-ala nke anyị. Asa nwa. Obim. Ekoro nnọọ ihe na-akụ na ya batabe kekwanụ ebe ọ nọ ịchụkwọ m n'aka na onwebeghị eme ya.
Kedu dị ya? Tanapante ya mula. Kwanu no de heavy hink. Neguri hena kwi level opatabe. Apono kageni. C'era un po' di picchi con quale. Che uno modo, per dire we cava. O chi è me?
Hey. You talk about yourself. Hey. Akpọrọ bịa zuru ike na ndụkwa ahụ. Chief Uche, can you do all I can learn? Frank Abata. Come on, dear Wenka. Tell one of Frank Abata. Tell one of one you cheat to be on me. We cannot know you. Only way all along we don't make cannot live with. Create a one way now, or better than no, loud lazy. Got a woman in nature. We got a woman engaged, one of Frank and you church. When I get so close to 1,000. Get a piece. Get a witch back on our back. Nkama tutu akalize kenke ngazaga. Zama hancha nile. Kede ije na abalị njuwe na akpọ gị niile na akpọ gị. Maka 9 o'clock afụrụ gị n'ụna. Nwaanyị nọ na di. Mbata onwe dị ihe nli afụrụ gị 11 na akwụọ afụrụ gị. Kede ebe kemgbe iji bata. Okay. Nkem abata m around 11:40 p.m. And when to bata ụzọ yoye idina n'ọcha na-arara ụra. And ọ bụrụ ihe mma abịa ka m disturb wa gị n'ụra mbata ebe abịa bịa rarụla onwe m ụra. O ịbata afọ bụ na nna alara ụra. Ịbata wee lelu ka agwụ wee bata ebe a. Isuro nnọọ ka ịkpọte m. Kedu isi mere Picolo call gị ihe niile na-akpọ gị. Ihe niile mkpọ gị kpọkata gị i Picolo call. Kedu ebe ị nọ kedu ihe ị na-eme? Emechi m ọrụ n'oge. Mgbe m ji wee mechie ọrụ Chike enyi m nwaanyị kpọọ m si m ka nduga ya na nke girlfriend ya mama ya nwụrụ na mberede okporo ụzọ. Ebe ahụ ka anyị bịarutere akwa ebe niile. Andụ mgbe ahụ ka iji were akpọ m ọ bụkwanụ mgbe onye ọla nọ n'akwa ka m meji zawa gị ụdịka kọl ahụ. Biko ewe n'iwe na m akpọrọ gị wee gaa. Achọrọ m apology ka ịyọ na m achọrọ m ya. Emu ihe mere oke gị na Chika nọ na-akpọ gị na ebe ejere akwụkwọ ọnwụ a na-ebe akwa na-akpọ gị enwere ọzọ ihe bụ test. Enwezi ihe dịka test. Ị nwere ike isend test from phone wee gwa m na ị ga-abata late. Nsogbu adịrị ọkwa gị na Chika nọ. Weta phone gị kpọọ Chika. Ịkpọọ Chika etinye ya na speak out ka nna ama ife ọ na-ekwu. Kpọọ Chika. Nke m kaptas again, you are doubting me. Achọrọ m ịkpaskwara m ịmafụ ị na-ekwu ihe ị na-ekwu. Ji nwa ya achọrọ m iwe na-eji onwe m ọfụma. Ngwa gị dị very simple. Were phone gị kpọọ Chika tinye ya na speak out ka m wee n'ihe ọ na-ekwu. Kpọkwuo ya na nchọ ka mụ na ya kwuo. Kpọọ ya tinye ya na speak out. Oh, hello Franka. Hello Chika. Nne mbike okwa niwe na akpọrọ gị onye aka mmalụ ka isi na. Oh, biko. Chika, biko hapụ kene for now. Biko ị nwere ike ichetezi ebe anyị gara n'abalị. Ya. Nna ka ịgwa ụdịrị nka ajụjụ dị ha. Ọ dị ka nwekwa uche mgbapụ. Chika, biko zakene m. Okay. Ichefugo na ọmụ na gị so wee gaa fọ yi m nwaanyị. Mmịa nwụ.
n'ihe mberede nke okporo ụzọ n'ụlọ ọgwụ. Kedu mgbe anyị ji wee rapụ ebe ahụ? Kedu ihe na-eme? Gwanụ m ka ihe oke anyị bata ebe 11 nke abalị, nke ime abalị. Ngwa ka ọ dị. Ọ gbanyekwa fon na ntị. Aghọtakwa m obi ya. Ọkwa m na-ajụkasị m ka nke abịa. Ị na-alawụla mgbe m na-adị soro na nsogbu. Ihe ọ bụ n'ime n'ụwa chile echiche nke ọma ọjụ ngwa ngwa na-ajụ nke o kwesịrị ikweta n'ụwa okwe ngwa ngwa na-ekwe nke o kwesịrị ịjụ ebe Uche nwoke nọ na njem onye ma ndị o zuru n'ụzọ ebe Uche nwoke zuru ike onye malụ ndị o zuru n'ụzọ. Ike gwụrụ ọkụta ọkara ịmakwa na ebe a ngwa gị njebe na ụnyaahụ ịma na nje efu abatọrọ m n'oge mbata ihe dị ka ebe 9 chechakwa anụ bata agụ wee na-agụ m ihe ọ na-agụ m si ka m batalie nke bụ nwunye m anọrị by 9 si kedozi ọnwa ebe o jebe ọ gwara ọ dị eme n'otu a ihe na-agbagwoju m anya ebe a eziokwu ọ pụtazi na ntị gị na-enyo gị enyo were foonu kpọbịa kpọọ enukpaanị opikiri ọkpọchiarụ nsi ọganisi egwu n'ọkata tụba m nso na bụ na o nwee ihe mee ya na bụ na ọdachi ma asidenti nchekatakwa 11 ọ bataba 11 nke abalị nwaanyị nọ na di nsi kerozi ụdị achịcha ya wee nka mụkwa ya ka amị nnọkọtafu ebe a ụlọ ebulu m larụrụ mepezi anya ọwụ na chief ogo mmalite nsị ya na nwaanyị abatabe ya na nwaanyị a larụ n'ilu ya ihe ọ pụtara na ọ gbabago n'ilu nwaanyị nọ na di isi wee ya tọkọ ọmụ amarọ m ihe ọ dị nke ọma eme ọnụ mma iwe na-esu m ihe ọ na-esu gwa ka m were iwe baa na rum mepezi ụzọ fụ ya kụja ọ nọrọ na rum ọkwa ka njọba ya chọzi ya kere ebe o jebe kere ebe ọ larụ kere ebe o si ọkọlụ gbago n'elu ọkọlụ gbada na anị si na ojije na nke Chika ejije akwa ọnwụ nsị ya nsogbu adịrị ya na ya weta foonu ahụ kpọọ Chika ọ kpọọ ya o tinye ya na spika out ka na-anụ ka ọrụ obodo nụ ọkwa eme ọ weta foonu wee kpọọ wee tinye na spika out Chika wee kwube ọ were ihe niile ọ gwa m ka Chika kwukwa ọkwa ya wụ na pọtọpọtọ wee gbaa n'iru efi ifele Ben ada ebulukwana mkpụrụ obi atụkwasa nwaanyị ihe break kwe down atakwa nga ụta ya akwana atọ nwe gị ụta maka onwere nwoke ama mme ihe imelụ asị m kwuo ma ntasịkwa ya ụtọ n'anwụ maka o nwere ike ọ bụla ịfụnanya o nwere ebe nọ
mere o ji wee kpọọ dị agwa. Isili Ifunanya. Ama m Ifunanya ga-ebu na ya. Mana ihe na-achọ ịkọwa gị bụ na o mefere ya oke. Nke a bụ izizi ọ na-eme ụdịrị ọmụma. O menụrụ ụdị ọmụma. Ka anyị dabịa na-akpọdo ya n'obe maka na o nwere ofu mkpụrụ misteki nka. Chigozie ihe na-achịkọwa ụna ka ihe dị na-abịa ebe a ka ekpochi okwu ebe a. Onye na-achịkọwazi? Mana Sam ọ bụrụ kene gị ka ya mee ngwa m eziokwu nwunye gị jechaa bata kedu ihe ị ga-eme? Ka m gwa gị eziokwu, ọ bụrụ m ma yọkwa ya biko, ihe nna gwa ya kịta bụ eziokwu. Nwunye gị bata ihe ọnya biko, yọọ ya mgbaghalụ ihe a niile ebe nke bụ eziokwu. Ka m gwa ya kịta, ị kwesịrị ichi ya eche. Ọ batakwara na ọ ga-ekwe gị iwu ekpere na-abụ n'ala, yọọ ya biko. Dike enyi m ọma, kedu ihe ọzọ ga-eso ya na-abụrụ ịyọ mgbaghara? Si mgbaghalụ. Ebe ya ọnụ gị mgbaghalụ. Ịkwa gị mkpa na ọma mmezi ya ọzọ. Ọkwa ka o si ebido. Biko, nne ka m bịakere nawa maka akụkọ ọdịdara ụbọchị tata mebisi ala ka na nka zuo ike. Baby, good. Good afternoon. Good afternoon. Kedu nke ịbatazi n'oge alụkwa? Achọrọ m ọrụ tata. Baby, I'm sorry. Wow. O nwere ife ọzọ inwe ike ikwu na bụrụ sorry? Obi, you know I love you very much. Okay, man, I'm forgetting anya. Any na mmekwa bụ maka ịfụnanya. Welugodo onwe gị tinye na shoes ma ọ bụ kene gị sikene na ọbụlụ gị jecha nnọọ jee elicha bata 9 o'clock 11 o'clock nwere ịnọ n'ụlọ. Mkpoenu kpaanị Picolo si na onweghị ihe mee gị. Na accident na-enweghị accident nwere ihe na-abịara m n'isi. Echekata m nke jealousy wee bata maka na ịfụnụ mmadụ n'anya it didn't protective.
nsị na onwego ka mmiri si baa na opi ụgbọgọrọ na onwekwa ụmụaka nọ na-enugharị na-ebugharị nnukwu moto anya adịrọ mma enyopugo ha gị a na-arụkwa ụmụlalarụ ọ gwara ụmụ ya ka nche ekichọ wee jide m isi niile kwọtọkọ ya nwaba iwe ji webe m mana gbaalụ ma ọ bụrụ nnọọ na ma trọstọrọ ga trọstọ m gị na ọkwanụ nkwụcha ka m na-eke na nkwụcha hụrụkwa n'ụjọ n'ego gbaalụ na trọstọ nke ọma mmezi ọzọ ị kwesịghị ịma onye mbụ banyere nsị gị na nnọ ebe dị etu a nwa malụ yes na nnọ ebe ahụ nsị gị na njewele ebe dị etu a malụ na agawa m ebe ahụ kọda bụ n'echi niile mmadụ nwee ike pụtara kọlụ gị ofu akụkọ ikwelie ọsịbalụ mụ na gị okwu ndịrọ mma na ozugbo gbaalụ obi m nje ebe a ndị shawama ị na-alaiki nke chicken nje ngote ego ya wee je gote ice cream nke a na-adị n'otu bọket emechazi ma ihe m ga-eme bata mba nọ kichin wee silu gị ezigbo nri ma ndị ga-esili ji awai nke eji ezigbo okporoko wee si mana kịta ihe ga-emebara m ga-ebupụ gị n'akwa jupụ gị mkpọba gị na batụrụ wee wụọ gị arụ nwụcha wee kpọrọ gị wee dogozie na bed wee nyụba gị kpakpụ nnọfụ na-aga n'ịntanetị wee fụ na onwe nke ngota one style ngota aga m egosi gị nke m ya dịkwa sharp Eya, manifunanya bobu ndidi. Maka iyo buni neme nuwa. Come on. Sorry. Ma kemgbe tata ka m notisiri na ị na-apị nnọọ rịa laptọp epele gbadị ka nke na-eme okwu ụlọ ka aka na-ekwu mụ na Sam anyị kpakwana Sam enyi nwoke anyị kpa nnọọ wee kwekọrịta na anyị ga-aba into forest trading so na ọkwa na research ya ka nka na-eme ihe niile. Bless you. Ọnwụkwa azụ dị n'ọdụ. Mmegodi ka nchọ kekwanụ maka ọrụ ọ na-alụkwanụ maka okwu akpụ n'ọnụ na ihe ngwa bụ gịnị maka anyị baa into ihe ngwa gị forest trading ịmago ka anyị welukwuo skills anyị na ihe anyị mụtacha mgbe anyị nọ university onwe ihe IT anyị ama na-eme this of forest trading anyị ga-anọkwa into IT everything ka ego wee na-abata mana ego dị na ya nnukwu anyị waka nna asaachị kobi so mana ọ bịa echi mụ na ya nọdịzie wee finalize ya n'afọ anyị ga-eji wee register gobe the company first. nke ọbụla na-ekpere m bụ na ọ ya agazi biko chọrọ m ọgwụ ahụ NDI ya dịkwa ka ọ dị available NDI resource ọ mara mma ọ dịkwa mma mana ọ kalikakwa mma afọ anyị batana ya yọtago afọ mụ na gị akọ na uche dịkwa ya ihe dị ka Ben Salmon Corporation gbam ọmakwa mma ọ dị mma ọma maka mana ọ kalikakwa mma ma ọ bụrụ Samben yọtago ifikosi wee sam n'ọnụ Samben resources ụtọ ndụ
n'ọnụ gị Samben Resources anya dọrọkwana gị mma Samben ụdị na m amara onye bụ ka ị na-akọwa ilu na-agwazi ndị mmadụ na ọkwa kọmpanị m n'afọ nna gị abụrụkwugo Ben na ya ka o ji wụrụ Samben abụ m onye bụ oke m Samben o Ben Sam o ha ncha basara mana chelo nwekwa ihe na-eleta kịta efula ongoing register kedu nke na-agbala ọsọ ajọs nchi close frame nke aka mmepe ọzọ mee mkpọta isi n'afọ gị ya sign ka ọ dịkwa ka emechala obere wee bịaba onwekwa ihe gbata m n'obi kịta agụ ana m fụenekwana nwunye gị anya n'afọ ka m fụnụ nyemago awago mana fụbekwana m ọ pụtara na unu adịbeghị redi ịmụba nwa mana nke m kedu ka mụọ nwa amụghị nwa anọ ga-esi nnọọ n'elu daa kịta ma na-achịbute mụ na gị esemokwu n'ezinụlọ mara eti nke ka bidokwala ebido nwa mbọsị ifugo ihe a na-ekwu onye ha bụ nsogbu mara eji anyị ka bidozie nso what uri ha na-eme anya dey take ya serious I dey so reluctant about the whole thing ị na-asị na ọ ka bido makwa kemgbe anyị nọ o nwere nọ nothing to show for it o nwere na-abụ na-adịfu ime wee je gbaa akwụkwọ nwee ndị na-abụ ụbọchị honeymoon na anyụ ya dị ime mana nke anyị kemgbe nwere no effort nothing and it take ya so lightly di m ọma no effort achọwa onye ga-eput effort is it not you ọ bụrụ nke ma bụ nwoke ya tụwa m ime ka ezi ka mụ onwe m ga-esi tụghalizie wee onye a dị ime n'anya adị m ata gị ụta it's not like I'm blaming you adị m ata gị ụta but all the attitude towards it adị etinye effort adị so reluctant achọ dị mma nke m biko ọ kakwa nnọọ mma na anyị endele this matter now ọkwa maka kịta ama na mụ ma agbaga ajọ kedu nke bụ nọọ n'isi nọọ n'ụlọ nata ebe ahụ pụta eme ebe ahụ na ike gawa m isi amụọ nwa amụọ nwa biko achọrọ m ya nọ biko rapụkwa m aka biko rapụ m ndị aka biko ma mụ bụ Benjamin na awa gị isi Franka mana ịfụnanya bụ ọgwụ ndidi love amaka ihe ọ bụ n'ime ịchọ ka mụ nye gị nwa ife na-akọwa wụrụ ndụka bụ onye ya atọwa m ime ọkwe mpe ekwegolo dị franka agụta m dị ka ọ dịrị mma ịchọ ka ịbụ nnọọ osi kpọrọ kwụkwụ n'ime ezinụlọ ịchọ ka mfụ nwa m anya ndụka ihe ekonye ka gị na-ele abụjelu nwayọọ ka ịba gide bie ya okwe mpa ọmụọnụ ka mụ na ndụka ya nọ n'iru ụmụ ikorobịa wee mere ya anyị ya aba ime ụlọ